iji wee gbochie nyabụ iri mperi bụ nke enwere na ọrụ mgbasa ozi banyere nyabụ amụma ọrụ nwere onwe iweta ozi ka nakwazi etu esi wee ji ya wee na-alụ ọrụ ka ụlọ ọrụ akpọrọ Transparency Advocacy CTA na njikọta aka ha na ụlọ ọrụ ministry etiti na-akwụ maka ikpe nkwụmọtọ otu European Union EU yanakwazi Institute bụ nke na-akwụ maka usoro ọchịchị onye kwuo uche ya na nkwado n'ọrụ nkọpụta IDEA n'aka mkpirisi ji wee chịkọba n'ọgbakọ na ụlọ ọgbakọ ezumezu bụ nke dị n'Awka ha na ndị ọnụ ụlọ n'okwu nke si na ndị ụlọ mgbasa ozi dị iche iche ụlọ ọrụ ministry ngalaba ọrụ nakwazi otu ọrụ ejensi nke gọọmenti steeti ya bụ Anambra maka nyabụ iwu. Kedechukwu Chukwudị ga-ewetara anyị akụkọ maka nke a. Ya onye executive director nke CTA bụ injinia Faith Nwadishi kọwara na iwu ahụ bụ nke emepụtara iji wee chụọ mpụ n'ala anyị mana enweghị ezi nzisa ozi ya nakwa amụma a ga-esi na-eweta ozi site n'aka ndị gọọmenti wee luo ndị ha na-achị aka. Onye minista na-afụ maka ikpe nkwụmọtọ ma bụkwazara onye attorney general nke ala anyị bụ Nigeria bụ Lateef Fagbemi bụ onye ọkaiwu Godwin Garuba nọchitere anya ya mere ka amata na enwekwara ụfọdụ ozi a na-agaghị enye mmadụ niile ikike inweta n'ebe o metụtara nkata a na-akpa mba na mba, amụma inwe nchekwa ya nakwazi ọtụtụ ozi ọzọ gbasatara nke onwe. N'okwu ya kwazi na mmemme ahụ, onye kọmishọna na-afụ maka ikpe nkwụmọtọ ya nakwa attorney general nke Anambra steeti bụ ọkammụta Sylvia Ifemeje onye ọ bụ ọkaiwu Ngozi Iwouno nọchitere anya ya kwuru na amụma iwu ahụ bụ nke ewepụtara n'afọ 2011 bụ nke na-enyere ndị mmadụ aka inweta ụfọdụ ihe ndị ha chọrọ n'aka gọọmenti ya nakwazi aka ụfọdụ ọrụ nnọrọ onwe bụ nke o kwuru na ọ na-enyere aka ka e nwee ọchịchị onye kwuo uche ya.